Ndị uwe ojii na Anambra Steeti n'okpuru CP Ikioye Orutugo ekwego ndị Anambra nkwado na ha wetara ọgọdọ nye iweghachite ihe ga n'anya ya ichekwaba ndụ nakwa akụnụba nakwa efu na steeti a gara n'iru ịbụ ebe nwere ezi nchekwa maka ụmụafọ niile na-edobe iwu. Onye ụlọ anyị bụ Joseph Egbeọcha kọrọ akụkọ a n'uju. Oge ọ na-agwa ndị nta akụkọ okwu na ụlọ ọrụ ha n'ebe ọ gbasatara mbọ ha na-agba iji belata otu nzuzo, ịṅụ ọgwụ ike nakwazi akparamagwa ọjọọ ndị ọzọ, ụlọ ọrụ ndị uwe ojii nke Anambra Steeti kọwapụtakwara obi mwute ha nyegara ụfọdụ ihe dị aṅaa na-ese ntekwa isi ugbu a ebe o metụtara ụmụ ntorobịa bụ ndị na-eto eto ndị rugoro afọ 18 wee ruo afọ 26 ma kwuzikwe na ọtụmadị mbọ a na-agba ịfụ na enwere ezigbo mpụtara na ihe dịka otu nzuzo nakwazi aghụghọ eji atọrị mmadụ bụkwazi ihe se ntegoro isi ọzọ ịkachu ọrụ ọma ndị uwe ojii na-alụ. Onye Public Relations Officer nke ndị uwe ojii na Anambra Steeti bụ SP Tochukwu Ikenga bụ onye kwuru okwu n'ọgbakọ ahụ rụtụkwara aka ihe mmemme meburu na mbụ ebe ọ gbasatara otu nwata nwaanyị nakwazi enyi ya nwoke bụ ndị gbakọtara aka ọnụ ma ghọrịa nne na nna ha wee napụta ha nnukwu ego n'ụdị na atọrụrụ nwata nwaanyị ahụ. Onye uwe ojii ahụ katọkwara akparamagwa ụfọdụ ndị mmadụ na-akpa n'ebe dị iche iche ma kwuzikwe na ọ dị obi mwute na ndị uwe ojii ga na-agba mbọ ịfụ na a na-enwe ezi nchekwa n'obodo, mana ụfọdụ bụ ndị n'ebe ha nọ na-akpa aghara na-akatọkwa ọrụ ha na-alụ.